Welcome again to our YouTube channel. Today our lesson is on mgbako, where people gather. Where people gather. Ọdụ ụgbọelu, airport. Ọdụ ụgbọelu, airport. Ụlọakụ, bank. Ụlọakwụkwọ, school. Ụlọọgwụ, hospital. Ụlọakụ, bank. Ụlọakwụkwọ, school. Ụlọọgwụ, hospital. There's this small building always in the center of every compound. It's called Obi. Obi, compound meeting place. Ezi, compound. Ebe nkwari, party. Ebe nkwari, party. Ezi, compound. Obi, compound meeting place. Ụlọ mkpọrọ, prison. Ụlọ mgbako, town hall. Ụlọ nkwari, hotel. Ụlọ nkwari, hotel. Ụlọ mgbako, town hall. Ụlọ mkpọrọ, prison. Ahịa, marketplace. Ọgbọ ụgbọala, bus stop. Iyi, stream, river or swimming pool. Ọgbọ egwuregwu, stadium. Ọgbọ mgbako, village square. Ụlọ ụka or ụlọ nzukọ, church. Ọgbọ egwuregwu, stadium. Ọgbọ mgbako, village square. Ụlọ ụka or ụlọ nzukọ, church. Thank you for watching. Don't forget to like, comment, and share.